ọhaneze igbo m nze m ọzọ huru chiọman. Anyị abịakwa na anyasị a ka anyị na ụnụ nwee mkparịta ụka. Eme nwanne anyị nwoke ga-anọnyere m yawa ka m na-eche ka ọ join na ka anyị nwee ike gawa n'iru. Nna m ọ na-ekwekwa adị o love. Okay. Send God request ọzọ. Okechukwu send God request ọzọ. Love. Okay. Ndewo. Yeah, nwanne mmadụ daalụ. Ọhaneze Hold on. Igbo ndị ọma huru chiọman. Let me check Anyị where ezukọkwa. I'll get light. Think beta. Okay. Ị na-anụ ihe m na-ekwu? Yes, very clear. Okay. Ndewo. Igbo ndị ọma Daalụ. anyị ekele unu uhuruchi ọma. Anyị sị ka anyị na ụnụ nọkọ n'uhuruchi a nwee mkparịta ụka. Maazị kelee ọhaneze ka anyị nwoke gaa n'iru n'isiokwu anyị. Igbo na-ege ntị, ekene m onye ọbụla ndụ mmiri ndụ azụ ka onye chiri ya zere mmiri ata na azụ anwụrụ, ọ ga-adịrị anyị na mma ise. Ndewo. Abịa tụfuo oge aha m bụ Maazị Chinonso Ekemba. E nwere isiokwu anyị gara ka anyị na ụlọ tụlee nwee mkparịta ụka maka ihe na-eme n'ala Igbo ma ihe gbasara ụka, ka esi eji ụka asa ụfọdụ ndị be anyị isi, ka esi edi ihe omenala ma ihe ndị dibịa asa ụfọdụ ndị Igbo isi. Ya ka anyị nọ ka anyị sị ka anyị tụlegodo ya bụ ihe, ka anyị makọ ihe kpatara ya, maka anyị mara ihe kpatara ihe wee mara usoro a ga-esi were gbochie ihe dị otu a. Ọ ka ihe kpatara ya, ọ ya bụ ihe anyị na-ajụ, gịnị kpatara ihe dị otu a si were dị. Nwanne mmadụ na-atụfu oge, ịhụ na isiokwu anyị ji were bịa n'uhuruchi a, ka ihe nwere itinye. Ekenekwa m ndị ọma na-ege ntị. Ịma abịa na obodo anyị bụ Naijiria, abịa na ndụ anyị na-ebi ebi, once na enwere gap n'onwe onye filiri ya, somebody nwere ike ịbịa from nowhere bịa nọchie that gap, and ọ nọchi, ọ na-agwazi gị na ọ ga-emere ihe ahụ onye kwesịrị ịnọ ebe ahụ ga-emere gị. Ịghata duto na onye kwesịrị ime ihe ahụ had initially emeghe, so the gap adịrị. So mana onye kwesịrị ime ihe ahụ n'izizi mbụ mere, ọ gaghị enwe gap ị ga-eji bịa na ebe tụrụ mmadụ asị na ị ga-emere ihe a because onye ahụ emere before. Na ebe ka na-agbago olu
na ihe gbasara gọọmenti. Anyị nwere gọọmenti nwụrụ nwụọ ka ọkụ nwụọ pịị. Do you get? Na ana m agwa ndị mmadụ na ọ bụrụ na gọọmenti anyị dị up to responsible, anyị nwere ezigbo gọọmenti, ị gaghị apụta tụrụ mmadụ achị. Because ihe ahụ ị ga-agwa anyị na ị ga-eme, gọọmenti ga-eme edebe. Do you get? Na enwere m okpu a now, ị gaghị apụtasị m ị ga-azụ m okpu a. Mana ọwụ na okpu a na-agụ m eji mmego njazi, ịpụtasị m ị ga-azụ m okpu aga m ege ntị. Ibi n'isigodo mwuli elu na-awụ uto n'okpu a ga-esi n'elu ada ka m wee kpụ n'isi wee chechi oyi, aga m ege ntị. Duto na enyitere m okpu a. Ị na-aghọta ihe ebe nsi abịa na. So oil problem anyị, enwere too much space. Enwere ihe ndere last afọ gara aga. Ekwuru m na agana m ọtụtụ obodo dị iche iche, ọtụtụ Arab country dị iche iche. Hụ ka ihe si aga ebe ahụ. Yata. So mbịaziere ajụ onwe m na-asị, azụmi na ebe a na-awụba anyị na gwa m ihe ị ga-eji asa ndị a isi na maka onwe ihe ị ga-eji asa ha isi, ihe niile ị ga-agwa ha na ị ga-eji asa ha isi, gọọmenti enyechagwa ha edebe. Are you getting me? So ihe niile ị ga-eji asa ha isi na ị ga na-agwa ya si ya bịa sow seed for work ebe o nwere employment opportunity at his doorstep. Ị na-aghọta na ị gaghị agwa ya si ya sow seed quartet for prosperity ebe o nwere easy access to loan without collateral. Ọchị ime business ọ gaa na bank were loan gaa mee business no collateral, bịa kwụọ bank bịa kwụọ interest. So ka ihe asị ga-atụziri onye a now. Now ị na-agwa ya bịa kpọwa ekpere for health ebe o nwere health insurance even without ego ọ ga-aga ụlọ ọgwụ gaa the best hospital treat onwe la. So ele ya asị ga-atụrụ onye a now. Ị na-aghọta m na. So the problem na then gị bekwana akụkụ ndị omenala a na-ebu ike, a na-ebute ike, a na-eme nka. That is the same thing. Ọ bụrụ na gọọmenti sit up to their responsibilities na-eme ihe ha kwesịrị ime dịka gọọmenti, onwenye na chedi na ma ọ chọrọ dibịa gawa. Onwenye na chedi na ma ọ chọrọ dibịa gawa. So that is the problem. So once that gap is there, agana asakwa ndị mmadụ isi until e close that gap. Government is sitting up to their responsibilities. Mee ihe ha kwesịrị ime as government. So government mee ihe ha kwesịrị ime na, you will not see a grant to lie to people again. That is just the whole truth. Nke bụ eziokwu dịka ị na-asị gọọmenti ke ndị wụ gọọmenti anyị nwa, maka anyị na-ekwu na mgbe ọ na anyị na-ekwu na onye ọ na-achị na ọ dịghị mma, onye ọ na-achị na o meteghị nke a, bido n'isi bịa ruo n'ọdụ. Ke ndị wụ gọọmenti ya na-aghọta nke gị, anyị nwa ka ọwụ ke ndị wụ gọọmenti ya, maka ọtụtụ gọọmenti achịana ọkọ ihe na-ebe nka na-ebe. Ka ihe ghọtara bụ ndị wụ gọọmenti ya. Gọọmenti a ụkwa nọ ma mma ịghọta. I was part of that government. Now, ịma ekwu gọọmenti ebe a na-elegara anya ndị anyị họpụtara si ha lodere anyị tebụl anya. Ịghọta, ndị anyị dịrị ozi si ha gaa mere anyị nke a, gaa mere anyị ọzọ. Maka election anyị na-atụrụ ha ịdị ihe ozi, gaa mere anyị ihe a, gaa mere anyị ihe, gaa nọchite anya anyị. Only can kind of look as government. Man, ile in the way that I need to government because no one which I rule a play. Kobudo Dima Mokaman Madik Maton. In Agotam now. There was in my head, come Titono. In my head, the job Yaba Joe can deal with government. Makana Yao Nine Chanile, majority must delay Kokoritana. Na in Ama Shotadi. Onye ọ na-achịrị na-ekwekọrịta na ihe ama dị otu a, anyị kwere na were efu obi wepụ ihe ka anyị kwuru, because maka na ọ ruo na election ruo kịta na ọkwa ha bịa ka ha deceive anyị nwa, anyị hapụ ihe anyị kwesịrị ime mee ihe ọzọ. Orukọ echi
anyị na-ebe ma ya ma onye ọ na-apụta were ofu obi wepụ ekwuru na anya ukwu maka isi na-asị na gọọmenti ọkwa anyị ma orukwa echi ị ga-afụ onye ọ na-ebe na onye chere na ọchịta ha ọfụma orukwa echi trọsụ ya nye ya ga dịka onye ọchịchị o mee karịa onye nke bụ na enwegwe ọpọchuniti ọ ga na-asị data na onye nke na-achịta ha ọfụma anyị hepụzi etere ya ka ọ bazie nwe ọpọchuniti badị ya ọ gazie ọwụrụ wọs dara onye nke bụ merenụ so ihe njijọ ya bụ ajụjụ ọwụ dịka isi wee ịsakwara ya ọfụma gọọmenti awụkwa anyị nwa maka na ndị a na-achịkwa achịkwa anyị nwa onye ya na-achịta na nkwe mgbe ọ nọ so na asatọgharị ya ọ na-atịkwara onye ọzọ so anyị nwa ji onwe anyị dịka m na-ekwu enwekwara ajụjụ ọzọ m chọrọ iji gị ka enwe ihe ị chọrọ itinyekwu na nke a gaa n'ihu ndewo dịka ị nọ n'isiokwu anyị ji n'aka ihe gbasara ụka na omenala anyị chọrọ ịjụ ka anyị maragodo ihe kpatara ya maka kịta na ụfọdụ na-asị ka anyị gaghachi back to omenala ndị na-asị aka achị back to omenala ha jụ ha ese mara ntọala mara ma ihe a na-eme kịta ọwụ omenala ọ bụ ka ndị nna nna anyị ha si were hiwe ya bụ ihe so achọrọ m ịjụ anyị ga-ereta aka n'ụka ereta aka na omenala ya bụ ụka a na-aka n'ala Igbo na dịka ka ihe nụrụ eziokwu na anyị nụma mgbe e butere ụka mana dịka anyị si were mara otu a ka ndị ọcha si wee butere anyị ụka ọzọ dịkwa ma omenala a na-eme oge gboo a sị na anyị na-eme omenala kịta na otu a ka ndị hiwere ya ndị nna nna anyị ọ bụ ọdịwara gboo ndewo ya kemgbe ka m bido n'ụka ekwuone m ihe ọtụtụ oge si African version of Christianity nya nke a ndị be na practice kịta ọ a disaster to human psychology ọ dịghị mma for human health ọ dịghị mma talk now ka m nye gị ofu ọmụmaatụ o nwere ihe mere mgbe m nọ final year na school mgbe anyị na-ede final exam that semester na-ede final exam na o nwere ofu onye mara bịa na exam hall like that time ma ya wee call many stories onye na wofụta bik na ọ ga-ekpe ekpere mee the big anoint na ọ ga-anoint the big tell you money know that we will favor everything we will pass this that no kọcha ihe niile ọkọda that day just few months to enter into labor market because when you graduate you enter into labor market and face the life. Now we brought out our pens, even me, the man in Techaya olive oil, shout to on top of his voice. Now at the end I'll say only who support to it and you forgot the guy will go wow. Now that week, that's why I'm coming now. So after 2 days, my guy misplaced that big. I nearly fought that guy. I nearly fought that guy. Just not misplaced that anointed biko. Now, that is to show you the level of damages that have done to my IQ in the name of religion. I nearly fought that guy that day. So I have to quickly got another pen, rush, find the man, ask the man to pray again, this, that, blah, blah, blah. Now, that is the level of illusions etinyegora inime. So in the second Africa, then bemberabia habu baye ga mbago igata. Amago so mbia na agara m ọtụtụ ụka ebe a. Na-aga ụka ebe a, na-ajụ onwe m, ọ pụtara na ndị ọcha nyere ya ọzọ na-eme ọzọ maka ihe na ụka na-aka ebe a. The total difference onwe dị ihe as no one similarity ụka na-aka ebe a the very different in na-ajụ ma onye ọwa another version of Christianity ma ndị ọcha wetara ya ọzọ wee na-eme ọzọ. Do you get? Very simple. Ọwụ na ụka ụtasa aka ụka ebe a kesa aka ụka na bai na Nigeria onwe onye n'ibe ka na-enwe problem. So, ihe anyị na-eme na Nigeria, I have said this severally.
We are not practicing Christianity in Nigeria. What we are practicing is self-manipulated religion, something we manipulated from ourselves. That is because this is not what Europeans gave to us. Oh no, here I can charge you with the right. People will not accept it. Oh no, here in the men now can with the right. People will not accept it. So here in the men and Nigeria, Africa now, Nigeria, our moka. Here in the men just just manipulate them on our own name. So Okay. different from Christianity. All this, all no one here in Nigeria, one Africa because we are not Christians. That is just truth. Now, Well, now, yesterday I make out time, you know, for the all these online DB and is why I one day, hush puppy wepo here were. Ya na go weziokwu hush puppy manya aka na efere wepo oke. All these online DB and is why esoche. Onweghị ihe dị iche. Onweghị ihe dị iche. Ogada gidi nwanne daalụ. Onweghị ihe dị iche. All this Facebook as a why and DB. Yesterday I was chatting with them, you know, hamakwa na na-eme interview. Onweghị ihe dị iche ndị na hush puppy. Ihe ndị a na-eme awụhụ omenala. Like this trending ibutike awụhụ omenala Igbo. Na m agwa m ọdịka nke a. Ịghata. Mụ na nna m nọ ngụcha primary go secondary. Mụ na ndị oke ọha na-anọ very close. Ana mgbe ụfọdụ I go close na-amụta enweghị onye this oke ite ibutike this that ọ dịghị omenala Igbo. Ama m ihe a na-eme omenala Igbo. Highest thing nwere ike ime omenala Igbo ịchụ aja. Sacrifice. In our time now. So no, na bịana wete nka na omenala nwanne m ọwụ omenala ka ọ na-eme. Ịghata. Ọwụ omenala ka onye ahụ na-eme my brother. So onye na-akpọ ha traditional merchants. Onye just na-akpọ ha niile traditional merchants. When they are nothing but merchants, they are just buying and selling. So wuchana. Okay, etinyekwa ọnụ na ihe dịka isi were kwu. Amasị na ihe ụfọdụ ndị na-eme wụ na njirimara Igbo. Mana dibịa awụghị omenala, dibịa wụ natarachi. Ha na-asị na mmadụ wụ dibịa. Ọ natarachi ka ọwụ. Mana ọ njirimara ndị Igbo marazi ihe m chọrọ ije wụ gịnị kpatara eji eji ụka iwekwa omenala na-asa ndị mmadụ isi. Klee ihe ọ dị nka kpatara ya. Ihe kpatara ya dịka m kwuru na mbụ na ọ bụrụ na otu a nọ na ekpu m okpu a oyi na-atụ nwere okpu a kpuchi isi egotere m okpu a ikpuru n'isi ọ bụrụ na mebi enwe emego nje gote okpu a mebi enweghị sọs meji nweta mmadụ asị m wulie elu na m enweta okpu a aga m awuli elu ka nweta bikos ọ dị m nka ọ ya wụ problem a na-enwe na ọ bụrụ na gọọmenti mere ihe ha kwesịrị ime n'obodo. All this DB and the pastor will not have any space to lie to people. But once the space is there, they will continue. That is just the truth. Exactly. Once now that space is not there, until that space are closed up. I want to get here. I got no to obodo dị iche iche na ajụ na ịchọrọ ịtụrụ ndị obodo asị na ịgatara. Gwa m ihe ị ga-eji atụrụ ha asị. Ị ga-agwa ha weta ego ka chukwunye ha ọrụ ebe gọọmenti ewepụtakwa ọrụ at their doorsteps. Ị ga-agwa ha kwụọ ụgwọ weta ego for pay for prosperity ebe ha nwere easy access to loan to do their business. So ka ihe ị ga-agwazi ndị a na gọọmenti dịka asị ga-atụrụ ndị a. So because the space is there mere ndị nke onye fepụta n'ụka ofekpo n'omenala ka na-ezukọ dị ori ahụ ọ na-ezu na ọ na-eme omenala. Dibịa wụnatarachi and enwe ihe na-agwa ị hụrụ ọnwụ nọ mgbe ndị dibịa ka awụ dibịa onwe ka obodo ga-esi dị ndị dibịa pụta bupụta ọfọ agụ ọfọ n'obodo
ịma ebuli ofu n'obodo. Enwere chọrọ itinye ka a ghara ichefu ịma oge gboo dibịa bụ ọnatarachi ihe eji eme awụ eze mmụọ mara ịma enweghị onye apụta kịta na-asị ya ọ bụ n'ọya awụ eze mmụọ maka ama na ego anaghị adị ebe a so ebe a na-agazi iwe ebe dibịa dị ịma oge gboo ihe a na-enwe ewe enwe ka ihe si wee dị onye a na-enwe ewe eze mmụọ na-ekwu ya omenala ka ọwụ ọdịnala gboo ka ọwụ eze mmụọ mana enweghị onye na-apụta chi anaghị amụ eze mmụọ anaghị amụ ya amụ ọ wọnatara chi ọ na-ama ama ọhịa na-ama na ọkara aka ị ghọtara so ndị dibịa niile a na-ekwugharị n'ala Igbo na 90% of them anaghị anụ ihe mgbọrọgwụ na mkpa agwọ na-ekwu n'ọhịa 90% of them anaghị anụ ihe mgbọrọgwụ na mkpa agwọ na-ekwu n'ọhịa dibịa na-ama mmadụ ama ọ natara chi dibịa nnukwute ihe bara uru n'ala Igbo nnukwute ihe bara uru n'ala Igbo ọ natara chi ha nwa even ndị dibịa na-adịkwa n'ụdị onwe ndị ọ na-ama ọwụ na ọya ịgwọ ọrịa onwe ndị ọ na-ama mgbọrọgwụ ihe eghetara na mkpa akwụkwọ wee bụ mmanya ha ba ha ọhịa na ha pịa ha kpara ya ha enye ha ụnyaahụ nwụọ chie nwụọ zaa ọdị oke gị nwa nọ ebe ahụ ka ịghọtara so o nwekwe ndị ọ na-amanye n'afa enwe dibịa ivi n'ọgbara ya ivi n'ọgba afọ dịka ya ọ dị nnọọ ka ọ kpọtara ya na ndị mmụọ na-ekwu face to face onwe ndị ọ na-amanye na aja jisi oke dibịa chụ aja dịka were nye ndị mmụọ n'aka ịghọtara na onwe ihe ị ga-awa ịga na nke dibịa ime na ya sị gị mba na nke a awụghị line ya na ọ gaghị eme na ngwa na a ga-ebe dị otu mana ihe anọzi na n'ala Igbo ihe ajụ na dibịa ọ sị na a ga-agwọ ya ọhịa anọzi na ihe ọ na-ajụ na dibịa nke ajụ na dibịa nwere so ya anọzi na my brother nke bụ eziokwu dịka ihe i kwuru dịka nsi wee mana ka m kwuo ka nsi kwere mana ịgwaga eziokwu ya wụ na anyị nwa maka ndị na-ekwu gọọmenti ahụ anyị nwa ya wụ na anyị nwa kwụwa aka ya ọtọ wepụ ekwuru na anya ukwu onye ọ na-etiri n'ọchịchị o ji eche ọfụma ị ga-afụ na enweghị onye ga-enwe taịm ịgazi na chọọchị wee ga kelee Chineke enwe onye ga-agazie chọọchị ma ọwụ agbara gị afọ nọọ nwanna gị na-egburu ọ bịa buru gị ama nọọ nwanna gị nọ nna nna ụnụ na-emeghị ihe na-agharịa gị enwe onye ga-enwe efe ihe a ọ ga-ajụ otu ọ ga-adị chọọchị ndị ọcha ga-adị chọọchị ndị ọcha wụ ndị agadi nwoke ike gwụrụ na-aga ya ma ọ wee gaa ka jee kelee Chineke eme onye na-enwe taịm ụmụ ihe ya mana ịgbagonu ụka ndị ọcha nụkwa ala skara wana ha ya esi wana awa onye ọ na-ala na izu ike mana ịgbagonu onye dị confused due to onye ọ na-adị confused and onye na-aka na-adị due to ihe isi ike karịrị confusion adị everywhere so ihe ọ na-egwara ọ ga-ebelieve ọ ihe mma kpatara ya onye ọ na-adị confused ọfụghị ego ọfụghị rie ịgwa ya nọ nna anyị na-eme ihe na-arịa ọ ga-ebelive winchi akara ihe ọ na-egwara ya na ọ ga-eme to ọfụ maka na ọ na-eriji afọ enweghị ihe ị ga-agwa na-emuvu ihe ọ na-eme ewu ka ọ jee na biznes ya ka o jee taịm ọrụ ruo o jee ọrụ ọ ga-ahapụ taịm ọrụ gawa na chapel nọgide ebe a chi jie taịm ọrụ ruo ọ ga-arụ ọrụ ya na ụmụnne anyị ndị Igbo ma ndị Naijiria as a whole nwechaa kọmpanị onye ọ na-nwe ọrụ ọ na-arụ ticha ọkụ nwetara ihe niile dịrị onye ọ na-nwe ọrụ ọ na-arụ enweghị ahụ taịm gaa sị na ekwensu wụ problem ya na onye nke ahụ nwanna ya enweghị a ga-asụ na nne gị nwụrụ n'afọ kechiri gị na nna gị nwụrụ n'afọ kechiri gị na nna gị kechiri gị enweghị enwe taịm na-eke that kind of story mana ọ dịtụ ihe isi ike mana ihe ka mara agba ahụ ihe nche ọzọ ka ya mara agba ahụ ịma anyị nwawo Afrịka as a whole I believe na spirituality and that spirituality I believe na-emezi anyị ji adị lazy any African man believe na spirituality both Christian way
and the and traditional way. So all ya will problem, all ya will nature ka ọ maka ụmụ ọgwụ na-adị ire spirituality ọ dị ka ọ dị ya ọ na-adị ire ọ na-adị ire mazi ejizi ya eri asa ndị mmadụ isi. Mami ghọtara. Isi ebe na spirituality ihe mee now onwe one reverend father Kevin onwe ihe o dere. So one woman say, Father, I would like to be seeing things from your own angle. Mbesi, madam, if you want to be seeing things from his own angle, first, he get wepu spiritualizing everything. Ihe me, whatever your brain, kiji wuru mmadụ, may analyze. Mana what the possible cause of that thing? Mana ba kita yo na mena spiritual, spiritual. So once onye na-eweti ụbụrụ ya ahịa ngwa the woman si ya enwe ihe mere now. Don't think of spiritual, just were gwede ụbụrụ Chineke nyere wee mekwude analyze ihe nwere ike cause that thing. Mgbe ọ na-ebidoro na-eme ọdịka ihe a ma na ịtọkọta ga adịna very easy. Okay, enwe ofu onye ụkọchukwu nwụrụ last year ọ na-eme preaching daa ka ihe gburu enu na enwe ebe ọ na Calabar na enwe ebe a kpọrọ ya crusade. Oru n'abalị ga-enwere adị ọ ga-eme the program. Onwe severe heart pain, obi mgbu, very severe heart chest pain. Ịmagoro anyị nwe na spirituality, also spiritual attack, or play a laser fair. A man no sign of cardiac arrest. Now, Uruzi in the morning did not be relief to bury or be na high, na Jehovah Ronor or Gazie. Na church ebe anko na eme preaching da and the mother kwano nduke asukwana ka rush to hospital in obodo ibo ga uhe me ana kpam the next 3 seconds ambulance abịana awugide olive oil tili mgbe ahụ da nwoke ani he mari ebrega ụlọ ọgwụ mgbe na eri n'ụlọ ọgwụ agbara na ihuna na spirituality na-etake anyị to the grave. Na ọnwụ na onye a na-awụ onye ọcha nweda severe heart pain ozugbo kpọọ emergency. Ịghata echeki godi ya first mana ihe ụdị ọwụ na nwozi ihe wụ problem amana. Do you get? So ndị ọcha na-ebu ụzọ mee apply their common sense. Ụbụrụ Chukwu nyere ha nke mbụ. Ime apply ụbụrụ Chukwu nyere emara godi ihe na-eme. So here na gwandi pa you na mere na don't bring spiritual first. Were godo akonu uche. Chukwu nyere onye ona akonu uche. Were akonu uche Chukwu nyere check godi what could be the possible cause of this. I were akonu uche nke je wuru mmadu megodi analyze. That is the way things is. Ma nke bụ eziokwu Africa believe na spirituality mana obi ọjọọ anyị spirituality niile anyị na-eme spirituality evil ime nshi ịkọ all those things adịchara ihe a na-ama na ime nshi ike ime ihe niile a na-emecha maka onye na-akwụbeghị asụ na a na-eme all those things mana icon ya to evil because enweghị ihe a na-eme na enwe onye ọ ga-awụ a na-eme ihe ka bere na village ụmụ ihe a na-asụ na mmadụ na ha mmiri all those things awụ ime ọ na-awụ ewu mana ịmago maka onye na-afụba enu mana ndị ọgbara ọhụrụ ma ndị dibịa ọgbara ọhụrụ na-abịaziri na-asụzi na enwe onye menwuru ya na ọya menwuru ya na-asị na onye a na-ekwu ihe ya na enwere something mmadụ ihe onye ka bido na-ajụghị ese ọ na-asị na enwe ihe dịka na ihe mbụ mbiri na fim na-enweghị ọ bịazie na ndị ọgbara ọhụrụ abịaji tọrọji ha nke to real fake ndị ọgbara ọhụrụ dị abịazi buteji to real fake na-emezi n'efere mba ụwa a na-akọtọzi omenala Igbo onye na-agwa abịa ihe anyị na-eme na awụghị omenala ihe ụfọdụ isi ha na-eme omenala ihe ha na-eme awụghị omenala ihe ahụ onye ahụ mere awụghị ụtachi eme n'ihe eji m anya ụmụazị mgbe ndụ obere eji m anya ụmụazị ma mgbe emere datị na aṅara dee ịma mgbe aṅara dee ka wa aṅara dee aka eji m anya ụmụazị wee hụpụta ihe a so i were ebelekugo n'elu nke ahụ ọwụghị omenala ka ihe unu na-eme
ọnwụ omenala dị ihe a. nke ị na-aghọta adịghị against choice onye ọwụna. You can do your choice the way you want. mana ejina wee na-akpọ ụka ọchị. Ọ na-adịzi ka gịta na-enwezighị maka ndị ụfọdụ mba na-afụ ya, mgbagodo iche na-afụzi ya, ọ dịzi ka ejizi ihe ya na-akpọzi ụka ọchị. Ị ga-afụ ma nke bịara n'nsị ya wụ fada mgbe e mepere ihe, ọ na-asị na o jikwa ewu fada kpọcha ihe niile ọ kọrọ, okwughọ parish osi. Ọzọ bịara sịkwa na o jikwa ewu ụmụ ihe ya niile ekwechighị na-agbama. Ị na-eme ihe evidoji na evidio maka enwe onye wụ ụmụazị. Onye nke ọbịa ọzọ bịa so o jikwa ewu fada na Ọnịcha na o jikwa ewu Anglican kakwara iko. Na-ajụkwa ndị be ya na kọmentị ejekwana ka parish onye ya chi onye ụfọdụ awụ ụkọchukwu a na-agagodo ije and ebe ndị nshida ya ihe ahụ season church anọ now you carry season church anọ now pọpụ ịma church nwere seasons. Anglican na anaghị red na this season ihe na-eyi pọpụ. Ọ dị ka efe ndị fada now efe ndị Anglican reverend na o nwere different color and different colors ahụ nwetara ihe ha na-arụ. O nwere ebe a na-eyi ihe na ebe a na-eyi ihe. Ihe na Chineke mara ahụ. Ihe na Chineke mara ahụ. Ọ bụrụ priest Anglican wụrụ ụkọchukwu enweghị mere fada yiri chasebụrụ eji asụ nchụaja were gaa vitis. Gatụ akwa eji asụ nchụaja eyi na-awụ fọ iji doo idoma ejighị agara mmadụ visit. Enwere akwa a na-akpọ chasebụl a na-eyi eyi fara amaghị ya jee visit. Ada onye anya a na-akpọ stone amaghị ya gara visit. Amaghị gara visit. Ọ na-efe nwere onye atụle confession ma o nwere ekpere ọ chọrọ ikpe mana amaghị that stone na agara mmadụ visit. The same thing na Anglican na Methodist so except maybe na na-abịa maybe ha nwere mass a na-aka mass na be gị. That is when they will use cassock and the stone. Except for mass na actually be mass na be but no visitation ha na-eyi stand. Enwe you chasebụl bịara visit yiri chasebụl so na present ihe na ana-akọ dị na some people amaghị ihe kpatazi eji asa ndị be anyị isi. Enwezi onye na-aja ajụ. Enwe onye aja ajụ na-awụ ka parish onye ya chi mmadụ ọmakwa ya. Onwe ihe na-eme ndị be anyị. Enwe ihe post yesterday asị m you might end up hating some out of ignorance. You might end up hating somebody who you should be learning from and who is telling you the truth. Now, okay. Now, can you join? Onwe ihe na-eme ndị be anyị. Onwe ihe na-eme people. Enwe otu nche bi ndụ now. Mmadụ gwa m ihe maybe ọ nọ ihe mma before. Mmadụ pụta gwa m another thing dị different from ihe mma before. Aga masị ya ọwa eziokwu, aga masị ya ọwa asị. That is me. Then ihe mmemezi gaa nyocha ihe ahụ onye ahụ kwuru mara fast and figures name mara ma nke ahụ mma bụ before ọ ya wee eziokwu ka nke ahụ onye ahụ kwuru wee eziokwu na ka nye gị ofu ọmụmatụ. O nwere ihe Daddy Freeze kwuru one day. Daddy Freeze si na Christ bụ Lucifer nkụja. Because that is what I had in brain before. This thing is different from me. So as him no way eziokwu, as him no wasi. So nature fast and fast ya ojikwu. So mbeze ga research one of that facts. Research one be hụ na yes na ihe o kwuru wee eziokwu. Ị ga-ama awụ ihe awa ha ka ọwụ. Dịka eke chere ka m bịa. Ihe awa ha ka ọwụ nwe onye ọwụ. People ndị na-eche no something not just devil. Igbo ha no devil. Onye na-eche before. Ota a na-afụ ekwensu ma akpụ ha na-ekwensu a na-ewu ya na Lucifer yes. Mana ekwensu wụ mmụọ enwe mmụọ wụ mana ọ na ịma ihe na-ekwu olumba enwe ha na-asụ olumba.
enwere ya na-asụ Igbo a na-asụ olumba ịma ekwu ha na-ekwensu onye ọ na-ala na nke a ya na njem Michael lụrụ ọgụ n'ọkụ mmụọ osi mana ekwensu owu mmụọ enwe ihe o mere eji awụ mmụọ na-eji alụ ọgụ ya mmụọ ga-awe onwe ka o si bee na ọ na ọchọ ịbịa revenge o mee ego mefere gị ofe ọ mmụọ na-akpa ike na bai ka ọwụ so ịma ma ihe eji mara awụ anyị rute olumba anyị na-asị ekwensu so onye na-asụ m na ọlisife nwe onye ihe a niile merenụ ma enwe onye ma aha Jizọs asị ya na-aza na ọwụ aha ya ka ọwụ so ihe niile ewe olumba ịmagoro gị nwa na onwe gị na ịma ya na because dị nwere na-eje na as at 10-15 years ago na ịma ya like this mba mana ọ ije ajụjụ mee research gị mara na ma ọgwa m ihe a na-ekwe because ị nwere open mind ịjụ ajụjụ because ị nwere open mind nnukwu mmadụ nwanne daalụ ana m eso unu online because I like ihe unu na ihe mere na ndị be anyị alike ihe a unu na-eme because ha chọrọ ebe a na-agacha ebe a na-anụ ọgụ achọrọ ebe a na-akọ iji ihe akịta ya afọ ha di ya na like ihe unu na-eme ọ bụghị na mmadụ na-akwụ ụgwọ n'ochukwu ya akwụ ụgwọ nwanne anyị nke nwanne adaalụ amakwụ m onye bụ mana okwu ikwu na mgbede eziokwu kedafi o ju m afọ ịghọtago onye ma ife n'ala Igbo ya amụ ife na-aganụ ịma na abịa na-ekwu mgbe ahụ let us go back to our root mgbe efe ihe na-eme na wee na-ebe ụlọ ọgbakwa ihe nna nna unu mee ka unu na-eme gee ntị enwe 3 types of ọdịnala enwe alụsị enwe ndị mmiri enwe ndị dibịa aka niile ọdịnala Igbo ọ bụghị na ọdịnala Igbo bụ ọdịnala a na-eme n'ala Igbo mana nke ndị nna anyị nke alụsị ama mgbu ha kedafi alụsị anyị anọkọta ha ime ihe kịta alụsị egbue gị bifo alụsị egbue gị anyị dị na mmadụ ripọtụ gị n'ime ajọ ihe ọ na ọ nwere alụ ị na-eme n'obodo then ndị dibịa nọ by the corner ndị dibịa amaghị ihe ọbụla gbasara alụ ọdịnala Igbo agbasaghị ha hapụ ndị dọkịta Chukwu nye ana Igbo iche mgbe gboo ekwetara na ọgbanje bụ ajọ otu na nwata nwaanyị ọgbanje bikọsọ ndị ọgbanje ya ekwu na mgbe ihe anụ dị ma ihe anụ ka na ihe anụ ndị gboo ekwetara na ọgbanje bụ ajọ otu ndị kịta ndị abịazie ndị dibịa wee hijack ọdịnala Igbo onye kpatara na ihe abịa ha nwere alụsị ha nwere eze nwaanyị ha na-eme dibịa abịa na okwu alụsị na-anwe kandụl alụsị ka ihe ejikọrọ kandụl na okwu alụsị ọ ndị mmiri nwe kandụl ndị dibịa wee akụwa ọdịnala Igbo wee chịkọta ha ncha niile ọnụ wee na-ebesi ndị mmadụ nwakwado na ihe unu na-eme ọnya ka ihe ejibịazịa n'ahụ opendentially ya na-eme rituals n'ala Igbo si n'ọdịnala Igbo mana ndị kọsụ ya bụ let's go back to our root. Igwa dị ndị mmadụ na ọ nwekwa the particular root a na-ekwu na ọ nwekwa ha ncha niile nweta the point na ọ gbakwa niile ọgbakwa gee ntị ndị nna nna anyị fa mgbe ha jee na dibịa na ha na-eji abalị eji ya kuchim isi a na-ezi ya ezo abụghị ka ị na-akpa na nke dibịa na-ezeghị ndụ onye ọbụla jenwu na nke dibịa ya enye nkwu alụsị obodo anyị na ọgwụ ada alụkọ ọnụ those days alụsị iji n'ọgwụ je n'okwu alụsị agba afọ ozugbo esi na ọnwa onye ya si ebe apụọ bikọs ọgwụ ka eji esika ndị mmadụ n'ala Igbo mana nke achị ka let's go back to our root ndị dibịa wee dị hijack anya deceive ụmụ mmadụ chọba ntị anyị na nwanna onwe mgbe ị na-ekwu maka ụka ha ụka mere n'ala Igbo bụ ebere ihe nke ya menụ nke a na-eme na na-eme ọdịnala nke ya emenụ ya aka njọ nke ya emenụ ya aka njọ nke a aka na-eme na ụka mere nke a ụka deceive our people nke ọdịnala nke ndị name of na-eme ọdịnala nke ọ ya eme ya aka njọ very soon ihe anụ ya ndị banye ekele m unu si na ike n'ihe unu na-eme
ndolu Dalo. Agụnụ ya uru ihe unu na-eme ọ bụla kịta mana jisi n'ike over 1 year can you just now and I love what you guys are doing. Ndodi ana mara mma aka gị ịpụ n'eziokwu ana mma aka gị ndodi daalụ nwanne nke ji black daalụ ama m emecha deni na messenger ka alia na ofuma no ndodi okay nwanne no wa ndodi nwanne okay daalụ All right. ewo So, ihe o kwuru otu a ka ọ dị ịghata otu a ka ọ dị ejighị ọgwụ aga na arụsị wụ mmụọ ịghata so and enwekwa ihe n'ọgwụ ọ na-awụ ama ma ndị dibịa kịta ọ na-agbakwa afa maka ọ na-awụ ego ịgwọ onye ga-agwụ ụgwọ nke dibịa gbara ya afa amagodi ma ọgwụ ọ nọ na be mmụọ nọ na be ha ọ ga-anabatakwa ọgwụ ihe taa so onwe ọgwụ na ịga ha napụ ma eburu nye ubi a na-agwara nwoke ite gwa enwe akara mmadụ enwe akara chukwu nyere chikere ụwa nyere ụwa akara ma agwụ onye that is chi ụwa onye ndị ba ji onye na-achị dị na mmụọ chọkwa ndị bịa ga-ebe chika dibịa onye na-achị dị na mmụọ onwe ha ọgwụ ka ya nọ onwe ha ọgwụ ka ya nọ so ndị people go back to ọdịnala ndị a sị ha wụ ndị ọdịnala my brother I had experience with them yesterday agwara gị hush pop wepụ aka na ofu efere ha were onwe ihe dị iche criminals onwe ihe dị iche aka na-ebe akwa na ndị pastọ na-egwu ndị mmadụ wayo dịka ọgadagidi kwuru ihe ndị a na-egwu ndị mmadụ chara vuru and ma people na-atụ ha ụjọ dute onye bịa jiri akwa red kechi ghata so onye ọnokwu dute akwa red ahụ na people fear in them they obey maka ụmụ ihe pastọ ga-egwu agba oge inyo onye enyo mana onye kacha akwa red kịta ọbịa bụ nwa o ji yeghom o nwere ka ọmakwa ihe oji na-arụ onweofu onye eze nwaanyị ji oji jụrụ mbịa chatasi ya ọhịa o ji n'aka na ọma ihe ọ na-arụ ọma ihe oji ịma ya na-akpọ oji gwa m ọma ihe oji na-arụ ọkọrọgbatuo na-ajụ ya onye nyeziri ịma ihe oji na-arụ Eka bido enwere so many ndị dibịa na-awụ nchat enwere ndị kwuru n'ime ọ ga-awụ nchat ya nsọ aka mbịa ka anyị na ha nwee mkparịta ụka ọ sọ mmadụ ole na ole wu onye ga-awụ iji ọma ihe ọ na-enwere so many of them nchat ha ma ihe mba ndị na-eme ihe ha nrichi ma ndị na-eme nka nsọ mbịa ka njikọdo ha ajụ ihe gbasara nke a na ka ọ kọwara ọha na eze mara onye ọ ka njụ ya obere ajụ ọnụ ha n'olu ma ọma tụpụrụ m ọnụ ịchatụ ọma respond because ọ na-enwe nnukwu antị anyị Chimamanda Ojuga DJ Dalo auntie good evening. Yeah, my request now. But you join? No, I'll say Ogadagida, I cite you. Okay. Thank you so much, auntie, for joining us. So, my brother, that is it. Ana ekwu ọdịnala. Ana ọdịnala dị iche. Ana agwa ndị mmadụ ọdịnala dị iche na-egwu ọgwụ. Ọ dịkwa iche. Ihe taa. So that ka mmadụ ghara ga-bute ihe ga-egbu ya echi. Ya so na-eme ọdịnala. And onwe ihe na-agwa ndị be anyị, ọgwụ na-eri isi abụọ. You know this. Ọ na-eri isi abụọ and ọgwụ backfire onweghị remedy. Dibịa gwọrọ oke ite lakpuo na otete hụ n'ụra now, ịnọ na problem. Do you get? No. And ị na-akọrọ ndị mmadụ ihe a, ọ dịghị aka ị na-efuru ha ifu. Ịgwọcha ọgwụ dịwe na nke dibịa ọgwụ ga-awọ n'afọ, ọ gaghị awa dibịa ahụ n'afọ, ọkwa gị nwa gwọrọ rekọd awọ n'afọ, ebe ụnọ sokwara ya nọrọ. Ịgwọ ọgwụ dịka ibute strange spirit to you, maka ihe niile ahụ spirit invoke. Onye ọna nwere mmụọ ya na chi ejibi ụwa.
onye na nwere aka ya na chi eji bịa ụwa. So dị ka m na-ekwusi, ọ bụrụ na gọọmenti, ọ bụrụ na obodo anyị chịkọtara ọnụ dị otu obodo kwesịrị isi dị, onwe ya na chi dị na mmachọ dibịa gawa, onwe onye ka a na-atọ ọkpa na bịa dibịa na ọ na-ebute oke ite, ọ na-eme nka, mana ọwụ ma eme nke ahụzie ka emere. Otu ọ dị na dibịa ka ọ dịkwa na Christianity, because more na they are two opposite sides. They are two opposites. Ụmụ ihe abụọ ka ha wụ. Nke a na-ebe like this, nke a na-ebe like this. You get? Only one of my classmates, so little story. One of my classmates, my coursemate, I graduated the same day na school in October 6, 2015. I graduated from school. Now, last year, Oga, I said they had a problem on a piece of paper. He did tire, Bokota na altar, passed the paycheck, but roll over the paper, so you could want a problem. Maguna. Oh, illusion. There is no this thing here, or any significant thing here. Problem cannot be solved. And don't you when not more school and not University UK. Every government is solve the problem. Come on, I got one more than no government can solve the problem. Yes, and people comfortably believe it because because of the society we find ourselves into, because the space, like I said, space is there for them to operate. If the space is not there, they will not operate. How can Kwata Gagwa sow seed to be rich? Kwata, almost all of them, the very rich. Saudi Arabia, Kigago man, call UAE, call Canada, call UK. Where will you go and tell them to sow seed to prosper when government have put everything on the platter of gold where you can get them very easily? Government make everything at the platter of gold. So, and the religion, where they can scam to us. Oh, I want to change it. I change it to our corrupt. I just change it to scam. So that is what I said. What the religion that we are practicing, I have said it before and I will say it again. The religion, the Christianity we are practicing in Africa, especially Nigeria, is a disaster to human psychology, because the first damage, it will change your psychology, it will change your understanding, and now who's here from from different angle. That is the first damage. I want the body there when you shake in the other due to the space is there for them. That is what I'm saying. Once somebody na church will not, as long as the space is there for them to operate, church will not go close. As far as the space is there, the space is there until government they close that space, so that you will not see anything to tell somebody lies. Now onye nweta ọrụ kita were first month salary again church ijuba ya say na miracle in your country. You get a job in your country. So if getting a job in your country is a miracle, what is your right as a citizen? No, if getting a job in your country is a miracle, can you your right as a citizen? Why don't you have work permit? You don't have work permit in your country because getting a job in your country is your fundamental human right. That is your right. It's not miracle. But okay, man, I am who's right like a miracle. Due to the space is there. So they treat me, I come back. But any day somebody in Nigeria maybe a full position I quarrel wool I got church is giving a miracle many. Meanwhile, so that is it. So and you tell me, well, onye so pastor or go to Jesus 3.
Then all the doctor's report or counter doctor's report. For what? A woman lost her baby. I posted the video on my page. You lost it. Why did she lost her baby? Because na doctor na and I will show you the comment. I will show you the thing after this thing. Na doctor say auntie na one organ for bribu. Na get make operation. Pastor Kereba say you will deliver like woman of Hebrew. Kereba. Orumba get my operation. Kereba. Orumba get tili or this year late. I got on that woman azo before so time to that woman. Now in Mehian abroad you go to jail. In Mehian abroad you go to jail to counter doctor's report. You go to jail. Monangpa is very open. So all these things are not there. Government are not trying. There was a time I was sick. I went to hospital and the doctor did a medical report to see they write to the company that I have to stay 4 days off. Not man of 4 days rest. Nobody doubt. After that 4 days now, I have to go back to hospital. Doctor confirm or see yes that I'm fit to work. So one doubt to doctor's report me who a doctor. He got jail, got a face so that next time he query. Our government much all those things. Man, how the church make politics? How did the church make politics? That is it. Politics. So at the detriment of people. How the church in a church can make politics? So how like it? Because I don't have any pastor number here. How I thought pastor anga. All those things are pushing. All those video made 2 years ago about devil and the religion. Only with the devil. Now, the pastors, that's how GO, they will go to church. These politicians, G people now will come. And at the front. A politician who wear billions of naira getting the mad employment, Tina by or beginning your chief, who then all against that, but the devil is holding your destiny. Most of the church. What if whatever church there? If one here say now, do what you're supposed to do. Do what you're supposed to do. Then, therefore, a politician who billions of naira question develop the city. Buretina, Obia, he blessed, then all that say, when that we're a devil, the destiny. Where is that devil? When I can accord the refer. And when I told my guy something, I said, one of the things I'll be grateful in life is that I was able to cross the shocks of Africa. That is one of the things I will be grateful in life. Because when I crossed the shock of Africa, I started to see things in another way. And I start to see things like, I know what can they so these are the things, in a Quran here, a lot of people not come anti-Christ because I'm not going to say, I'm anti-Christ. Say, okay, so but they don't know if I'm anti-Christ, get money no longer come on. I want you wine. Ụgha. So, and the one who you don't need religion to know what is good and what is bad. You have your sense. I keep telling people, don't allow somebody to use your sense for. I will friend. You also call Ubam now. Now. Yes. That is my life. Yeah. No matter who talk to you, no matter already the highest pastor, you also cry one now. Yes. Even though Jesus Christ no way could now. Also, you know, would there wouldn't get now. Because Emma, older now, the guy go now, older no gig now, Emma, no pastor go confused again. Imagine any okay confused room age may hit hotel. For where? In even Kiriki cake is bind. If again I say, I the pastor get confused, only no bullshit, as a model.
nye nga ọgụgụ isi ị ga na-ege advice ị ga na ya dụrụ na ọrụ igezi gị chee ya asụ mmadụ mara ma ihe ị ga-eme ọ ga-awa ọkpọrọ gị because emechaa gụnwa ikpe dere gụnwa ihe ọ na imere ikpe dere gị. The problem, I keep telling people something. Get home now, and I'm emotional attachment on people. Once you have emotional attachment on people, you stand the chance of justifying what they say. You don't know who could get the right to you. And when emotional attachment to anybody, so when you are now, I will sit down and I'll calculate it my child of man. Then I will know how to go about it. I want to look at each. Emere one church njire na one day pastor na preach na you need to ịkpọ nna ha you need to ịkpọ those people. Now those people are all evil gị na-akụzi na say how do you say na mmakọta ma say so evil maybe na enwe ndị mere some things I might believe na ha nche niile wụ evil no mkpọwa Matthew or something like that ma we Christian. You need to know a Christian now, but you remember be confused. Remember Christianity confused. Remember George na confused. If again I call Abraham na call Saint Yonya. Ekwere m na ha, mana bịa na so na ndị nke m na nna m ha no evil na many dị bịa na akpọ ha ma ọ nche ịgọ ọjị ma ọ chọọ nche ịgọ ọjị kwọ ndị nna nna m gịsị m no evil nche iwu mmanya n'ala gwọ ndị nna mma gịsị m no evil ma ị bịa na akpọ Isem Abraham na akpọ St. Michael gịsị na mma mmemme ekwere m na Abraham ekwere m na Jesus Christ mana a condemn na ndị nke m my own people I come na ha wee bụ na ma kwuru ha. On a post made yesterday, I think you saw the post. I wrote there the same people that canonized their ancestors to be saints are still the same people that demonize our own ancestors to be evil spirit, and we accept it. Who is fooling who? Na how sent if you go na how evil spirit how money beribe now. So we are just in fact now some people na amaghị ị na-akọ ndị mmadụ ihe ha na-aghọta nna ya ha na-ekwu ọwụ na nwe ihe dịka telivishọn a ga-rewind back ha hụ dịka ọgụ ndị nna ha ahụ lụrụ wee sekụọ ala ha nọ ebe ahụ now. In the ancient days, they suffered from land grabbers. And when they land grabbers, invaders, on our one that was what they suffered. So that your village, television, your foreparents will secure that place from invaders. You can't make one the origin of the poor evil. Now, anyway, story. My father got also our great grandfather Jogo Gabadagre court case Ibala Eba Hype now. Now, somebody Jogo Gabadagre then I'm put us in secure vibe. Now put us in say all evil. How imba now? Evil. Even ego na-enwe ka ha mere ha na-emete Chineke enye ya so condemn ha enwere mgbe chọrọ ikwu enwere story e kọrọ Saul the first king chịrị Israel eziokwu na ọ bịa chia mee ihe mere emete ya mere mgbe o megide ya na Chineke na-ewere iwe David chọrọ iji mma chọrọ igbu ya ọsọ ya akpatakwana ya aka eziokwu na you may not condemn me. Where I think condemn any person. Only more game, none more give again. I condemn. Not somehow evil. Well, no. Everybody has bad side and good side. Yes. Even in the Bible, some atrocities. Even David, a man after God's heart, put a bad side in K. So everybody with a good side and even in my friend even Abraham. You want to read history.
all of them, you don't. All name history. All nega go for history. Go as in study them archaeology. Trace of human being. Ehuna, and put sacrifice. And what when they made sacrifice? Karando. Yes. We go Asian countries now. And what when they made carry hammer? Even Abraham said, Abraham watching Aja, Chichaja, Ochiraja, Chistachirekaja, Nechezi, Udele, Ganeri Yabu Ini, Onachipu Udela, Chegre, where you were not one. Ochiraja, and Desi, you were a Jason, Gena Achia, all those things. Abraham Chicharaja, Ogenki out, Ajani Lotun. When Chineke si gwa ka o wee na-ekperechi maka na that is it. And the problem should be na Christianity. Like I keep telling people, if somebody like me was there, I will ask critical question. Now, first, they will tell us the fundamental of Bible, origin of Bible, where Bible originated from. First. Now, Africa, especially Nigeria, is in the Bible now. How the Bible originated now? 90% of Indinity, so Bible, I want to know could you our Christian, will share Bible. I want to know those Chineke that I have here. Mana ọkwa otu ịnọ now ọkwa onye ozi Chineke ka iwe ezigbo mmadụ kịta now ị ga-eme ka okwu gị dịrịkwa na that Bible onye ka eji agụ Bible interpret Bible awụ day by day Bible awụ Chineke weturu ya awụ Chineke dere ya ọ mmadụ ya ewu ọ mmadụ ibe m dere and the Bible kwa Bible now my brother, can I have it for another day? So the can I have this Bible issue for another day? I will make a time to detail people about Bible. How both the first doctorate, second doctorate, and even the final removal. Yes. Can I have another topic? So can I have another topic for another day? So, Imogoro, in the Bible, amacha likangu na in the Bible, watachanya Christianity. How watachanya? Come put it that way. So, hemorrhage will name turn as a disaster to us. And I keep telling people one thing that will destroy Africa very soon is church. One, because of the teachings that are coming out from church. First, how will you tell a child, just when you tell a child that angels are crediting money into people's accounts, do you think that child will work or will struggle to make life? He will not. So, these are the, so my worry on adults, my worry on children. How will Christianity? How will Unila? But I have problem or problem to them. How much faith all this? So Christianity will have a problem. Christianity your problem I will guy name. Oh yeah, well that is our problem. A black man now. No, my brother. See, what you need in life is truth. What you need in life is truth. I don't come against you. Come against you. Want against you. I don't know what I say. Oh, here put a gift government again. Now, when I hope we from government, we will be 2% at Chukuma or man of us hope Kiresria. Oh, no, I'm going to go Agodiana. You got Mamma. What can I go to Agodiana? All the corrupt. Man, it was one I want to go about the corrupt. Oh, I got one. Now, church now, we never good. So, pure truth. I've been a total mass. I say, I'm one who got to Sunday, one day, because I don't need to go. I'm to 3 over
si ego ole koni dị ọgwa m si oke were gaa dash free mana ọ na ọ kpọrọ m sị m nna na nwetakwa nke a na ma Chukwu ga-eme nke a nke eme nke a nnekwe penny ya ma na ọwụ ndị fa tell people the truth whoever that want to give you something to give you something I want him to get twist brain ụmụaka now enwe one of my friend New Year ọ gara mountain now the mountain ahụ igiri kpekpere ọ nọ ka ị ga closer to God ka God know ka ọ na-be ya na ị nọ ebe ya na because no nwe ọ na-enweghị narị ga hapụrụ gaa na mountain microphone m ji gaa na mountain ọ ndọcha na company produce do you get then give a instrument develop ndị ọzọ na-agwa ndị mmadụ ibere microphone bịa buy na one company there you say I release a spirit of employment ka ebe that spirit ga fall ka company spirit ga fall ka ebe anoint na ga dade just ka na ndị mmadụ ego ka isi resi ndị mmadụ false hope so that is very bad my brother you know so I think we have gone so far yes, because yeah, almost 12 midnight here. Okay, no wala. I ga nọkwa ọnụ oge ọzọ. Ọreze ndị ọma na-ege ntị. Ọ na-anọ na isi okwu ji bịa n'ụbọchị tata. Ya bụ okwu ọ ga-enwekwa ya agba nke ịbụọ. Ka ndị na-anụbe enu nụrụ. Enwekwa nwanne anyị nwoke chọburu itinye ọnụ mana ọ dịka ohere apụtara nwe ya. Na-esoro na anyị ndị na-anụ olu ya bụ ndị Igbo Class World. N'isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata wụ ihe gbasara Christianity ka esi eji Christianity ma ọdịnala ma anyị dibịa wee na-asa anyị nwa bụ ndị Igbo isi mana nke bụ eziokwu bụ ihe kpatara ya bụ asụ na ọ ka ba anyị dị ụtọ agụọ ihe isi ike onye ọna dị confused enweghị onye ma ebe ọ na-eso eso onye ọna chọrọ ego mbute mere ekwuru na anyị ukwu ji wee karịa anyị ga-enwekwa isiokwu a agba nke ịbụọ ka anyị chịkọta ya bụ okwu ọnụ ọfụma nwanne mmadụ kelee ọha na eze ka anyị lakpuo Igbo na-ege ntị ekene m unu daalụnụ ka onye chiri ya zere so chere na anyị na-agba nke abụọ anyị ga-enwe ohere bịa kwutọpụ isiokwu anyị maka na ihe awụ ihe na-egbube anyị kịta entirely you know so mana anyị ga na-agba mbọ na-akọwara ndị mmadụ belief kona na ha ga-anụ daalụ na ndị baị ngwa daalụ nọ anyasị ọma aka akwa nwanne unu nwoke maazị Chinonso Ochemba ka emesịanụ chere na anyị na-agba nke ịbụọ